Igbo, ekwuola m ya na mbụ sị na ekele mbụ ndị Igbo kwesịrị bụ mma mma. Ebe ọ bụla ị gara ala Igbo kwe mma mma, onye Igbo ga-ama na ọ wụ ekele ka i kelere ya. Ebe m si bịa na Olokoro, ọ ya ka la-ekwe m ugbu a, ọ ya na-eme m pụta m sị gị lọwa anyị wawa ọpara Ojiọfọ la-ekwu. Ekelere m ndị eze, kelee ndị ọzọ, ekele m ọha nwe eze, ekelekwere m ma ndị chiri echi n'ala Igbo, ekelekwa ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ kelere, asị m ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo, mma mma nụ. Biko, aha m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye Chiism, abụ m onye Godianism, abụ m onye omenala. Ndị si ebe a Chineke bi na-ekpere Chineke, m kwetere na Chineke bi ebe ala obi ili elu na Chineke dị n'etiti anyị. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na enyi na-eso enyi ama mma, na enyi na-esokwa enyi ajọ njọ. Biko, ọ bụrụ na ị na-achọ inwe enyi, iji ime enyi, mete nke ga na-agwa gị okwu nke Chineke. Kedu okwu bụ nke, kedu ihe bụ okwu nke Chineke? Eziokwu. Ị chọọ ime enyi, mete enyi ga na-agwa gị eziokwu. Ọ bụkwa na ị nwere enyi na-agwa gị eziokwu, ejikwana eme egwuregwu, maka na mgbe ụfọdụ o nwere nke ọ ga-agwa gị ya ewuta gị, maka ọ ihe agwa ịkpara nke iji wụrụ mmadụ. I mekwe nke dị mma, ya aja gị. Enyi ahụ wee nyetụ mma mụrụ gị ego ka o ritu, obi adị ya mma, ya sị gị ewere ego anyị ji aṅụ bịa flex mom making flex na weekend be this. Ejikwela ụdị enyi ahụ egwu egwu. Ị bụrụ nwa okorobịa nọ ndụ n'ụwa a, ịkpatara ego ma nne mụrụ ya na-eri ya. Ịkpatara ego, ịkpatara ego na-ezuru gị, ị na-enyetụ ndị nke na-ezuru gị, ịkpatara ya ma nne mụrụ ya na-eri ya. Ileje ha ụzọ Ojiọfọ ekwu. Mbọsị ọbụla m gara akwara aṅụghị odogwu bitters ma aṅụghị odogwu ha, ma Chukwu echeta m, aga m echetara nne mụrụ m otu ọ bụla o siri adị. Onye Yoruba ga-eti ilu ọkwụrụ ụka ịgba m na nne m buru m n'afọ shịkpa ọsị gị lụọ ya wagha onwe nji m ka m enyewe ya otu ụbọchị n'izu aga mba aga akọrọ m ụdị akụkọ a. Ọ ya mere m ji sị gị self knowledge. Marcus Garvey, a Jamaican, ọ sị gị, once you lose knowledge of self, that you have been two times defeated in the race of life. Ị ga-enwerịrị the best knowledge on earth, which is self knowledge. Ojiọfọ ekwu, nwoke Olokoro. Ị chọọ ime enyi, mete enyi ga na-agwa gị eziokwu, ma ọ dị gị mma ma ọ dị gị njọ. Ọ magodoro na ị ga-ekwe na ọwa eziokwu, but ka ọ na-agwagodi ya ka ọ fọlọ ekwe gị imeta ha n'enyi nke ọwụla i mere dị mma. Nwanne, biko, ka m welite ụkwụ la mụlakịrị. Igbo, mma mma nụ.